Ifenkili Podcast. Ọhaneze ndị Igbo ekele m ka onye chiri ya zere ka onye na-emekọ n'elu ụwa ya gaziere ya. Tata anyị na-anabata unu na ihe omume anyị nke anyị na-akpọ Ifenkili, ebe anyị na-ekwu ka o si kwụrụ. Ifenkili, ebe anyị na-ekwu ka o si kwụrụ. Ifenkili, ebe anyị na-ekwu ka o si kwụrụ. aha m bụ Ezinne Okenwa. Ikpọ ọmụmụ Ada Igbo aga m aza gị aza, ka kpọkwana m nwa Abịrịba eji eje mba aga m aza gị aza. Aha m bụkwa Ọlaedo, ka kpọọ m apụ n'anwụ Akwa Ugo aga m aza gị aza. Ile anya ị ga-akwụ m Ada Igbo ndị anyị na ha na-eso eme ihe onyonyo a, ụmụ ndị chapụrụ achapụ, ụmụ Ada Igbo ndị eji eje mba. Adaugo, kọwatụrụ ọhaneze onye nwe. Ọhaneze mmanụ. Aha m bụ Nwaada Adaure, Ada Anambra, Achalugo nwanyị ọma, Ada na-eru kwa anụ, Ifenkili n'onwe ya. Ka asị afọ nwata mara mma, afọ iri ya. Ndị ọma na-ege anyị ntị, ndewo nọ. Adaugo, biko kọwatụrụ ọhaneze onye nwe. Ndewo. Aha m bụ Adaugo, ka ji mara Ada na-erikwu anụ, Ada ọhụhụ, Ada ọhụhụ hụrụ ụzọ dị n'ọta, ịfụ nwa dị mara na nwa dị n'ọta. Ile anya n'etiti anyị ga-ahụ ezigbote onye ọbịa anyị na ya nọ, onye na-atụrụ Jehova aja, Anapọsụ, onye ọwa ọkpụrụ na pulpit na-enye Simon, nke ndị oyibo na-akpọ Simon, anointing na na-ada. Holy. I know, with a man of God, Apostle, Gentle Joe. Biko kọwatụrụ ọhaneze onye ewo. Ọhaneze na-ege ntị, ọhaneze na-ele anya n'ihe omume a na-akpọ Ifenkili. Aha m bụ Supervising Apostle Joshua C.C. Emeziem. Ebe m na-eje ozi bụ na the Internal Sacred Order of the Cherubim and Seraphim, Umuahia Province. Akakụwa. Ndewo. Akụkọ anyị ji bịa ebe a taa bụ ka anyị kwuo ihe gbasara na ụmụ nwaanyị ha na ọmụmụ nwa. Ịma ụmụ nwaanyị na-eme ha lụọ di, anya niile nọ n'ebe ha nọ n'ihi na a chọrọ ka ha mụọ nwa. Anya niile nọ n'ebe ha nọ, ebe di ya nọ, ebe ụmụnne ya nọ, ma ebe ọ bara ezinụlọ ebe ọ bara ga na-alụ di. Anya niile nọ n'ebe ọ nọ gbasara n'ihe ịmụ nwa. Nwere ndị ọwa bakwa na ha na-achọ mkpụrụ nke afọ, nwere ndị nke ọwa ha gakwara na ha bucha afọ ime buzuo, ha gara ịmụ nwa ha nwụọ. Onye mere anyị ji kpọbata onye isi ntụaja ka ọ bịa ka o tinye ọnụ. Ebe gwakwara ụmụ Ada Igbo ndị nọkwa ebe ndị ga-etitukwu ọnụ ịma na ọwụ nwoke ka o kwuo onye gbasara anụ ọmụmụ nwa n'okpukpere Chineke. Apọsụ, kedu ihe bụ usoro ma ọkwa n'ihe mmetụta dịnụ n'ọmụmụ nwa n'okpukpere Chineke? Ndewo. Dịka kọwara isiokwu anyị, ikpere Chineke na ọmụmụ nwa. Nke mbụ, ikpere Chineke n'ọnọdụ ọmụmụ nwa na-eweta okwukwe, ọ na-eweta okwu agbamume, ọ na-ewetakwa olileanya nyere ndị bụ di na nwunye, iji mee ka ntụkwasị obi ha bụrụ n'ebe Chineke nọ, nọ Chineke na-enye mkpụrụ nke afọ. Dịka ihe ọmụmaatụ nke site n'akwụkwọ nsọ, aga m agụ onye nke mbụ Ana, aga m agụ onye nke abụọ Sarah, aga m agụ onye nke atọ Elizabeth. Okwukwe ha siri ike n'ebe Chineke nọ, iji manụ Chineke na-enye mkpụrụ nke afọ. Ọ bụghị ịnọ na nzukọ ihe dịka otu afọ dịka onye kwere ekwe, ma Chineke nyebụ gị nwa, gị ga-achọwa chi ebe chi na-adị. Onye na-aghọta isiokwu m? Gị ga-achọwa chi n'ebe chi na-adị. Akwụkwọ James isi nke mbụ amaokwu nkiri na asayasị, ihe niile dị mma na onyinye dị mma zuru oke na-esi n'aka Chineke abịa. So ikpere Chineke ga-eme ka ị mara na ọ naanị Chineke na-enye mkpụrụ nke afọ. Nke abụọ, ọ ga-eme ka mgbakwasị ụkwụ gị n'agbanyeghị ihe ọbụla na-agabiga bụrụ naanị na ụmụ na-esi n'aka Chineke abịa. Dịka akwụkwọ nsọ gwara anyị n'akwụkwọ Abụọma isi 127 amaokwu nke 3, ya sị, lee, ihe nketa nke na-esi n'aka Chineke abịa bụ ụmụ. Ụgwọ ọrụ ọ na-akwụ bụ mkpụrụ nke afọ, ọ naanị Chineke na-enye nwa. Nke atọ ebe ahụ ga-eme gị ga-enwe ndị nkasi obi
ịma dịka ị kọwara ọ na-eme nwaanyị lụọ di ihe a na-atụ anya n'aka ya wụ ịdị ime ị na-eche gịnị a ga-amụ ka ị ga-amụ mana ị ga-ekwenye m na ọtụtụ mgbe ọ n'etiti ndị na-ekpere Chineke ka ọnọdụ ịmụ nwa na-etetụ anya mmadụ ga-alụ di taa ya nọ ihe dịka otu afọ abụọ afọ atọ afọ anọ ọ naanị n'ime Chineke wee ebe a ga-enwe ndị ga-agbakwute gị ha nyere gị aka n'ekpere na-arịọrọ gị Chineke arịrịọ ka o mee gị ka ị dị ka ụmụ nwaanyị ndị ọzọ sitekwe n'obụbụ ọnụ nakwa iti gị aka n'obi si gị nwanne m hara ọ dị mma taa ọ dị njọ taa ọ ga-adị mma echi na onwe ọnọdụ ọbụla na-adịgide. Ndewo apọstụl. Ịma na ọtụtụ ụmụ nwaanyị na-agagharị na chọọchị na-agagharị na-achọ mkpụrụ nke afọ ebe were ụzọ ọzọ ha ga-eji mụọ nwa nke ndị oyibo kpọrọ surrogacy or IVF. Ọ pụtara na okpukpere Chineke nna megidere surrogacy maọbụkwanụ IVF? Ndewo. Nke mbụ ọ ga-adị mma ma ọ wụrụ anyị amata ihe bụ surrogacy na IVF tupu anyị enwe ike sawa ma okpukpere Chineke ọ nabatara ya ma ọ nabata ya. Nke ọzọ aga m asa ajụjụ a dịka onye ọrụ ahụike na dịka onye ụkọchukwu n'ihi na abụ m onye ọrụ ahụike. Ọ gịnị bụ surrogacy? Surrogacy bụ ọnọdụ mgbe ndị dibịa bekee hụtara na nwaanyị agafeela ịmụ nwa ma ọwụ ele nwanne ya anya ma ọ dịka ahụ ya si dị ọ ga-amụli nwa akpọta ya achọọ nwaanyị ọzọ a ga-akwụ ụgwọ abịa were akụrụngwa si ya n'ahụ dịka akwa ya abịa chọta onye nwoke maọbụ di ya eweta mmiri ahụ ya dịka nwoke abịa kụọ na mkpụrụ na ndụ nwaanyị ọzọ onye ga-ebu ya n'ahụ ya dịka nwaanyị ya akwụọ ya ụgwọ ya ekwu ego ole a ga-akwụ ya ya mụọ nwa ahụ ekunye ya. Ị na-aghọta ihe nke ahụ nke mbụ. IVF wụkwa nke ndị oyibo na-eme ha bịakwa otu aka ahụ ewerekwa akwa chi nwaanyị n'ahụ were mmiri ahụ onye nwoke bịa gaa na lab na ụlọ nyocha ahụ ha nke nka na ụzụ ha bịa gwagbuo ya bịa nye ya mkpuchi ya ruo oge ọ ga-eru ihe dịka ọnwa ole na ole dịka ha si mara abịa werezie ya bịa tinye ya n'ahụ nne ya nwaanyị onye ga-ebu ya. Ị na-aghọta isiokwu m dịka ị jụrụ ọ bụ na okpukperechi o megidere surrogacy maọbụ IVF? Dịka onye na-ejere Chineke ozi m ga-asa ya n'ụdị abụọ n'ihi na nghọta dị n'iche n'iche. Ọ bụ na ọ ga-ekwe gị ikwenyere m ị ga-ama na nghọta dị n'iche n'iche. Ụfọdụ ndị na-ekpere Chineke kwere na ọwụ ihe dị mma bụrụ ihe ziri ezi n'ihi na ọwụ Chineke na-enye amamihe. N'akwụkwọ Jenesis isi nke mbụ amaokwu nke 27 ya sị nwoke na nwaanyị gaanụ n'ụwa mụbaanụ mịakwanụ mkpụrụ ma gbasaa n'ụwa. Owuwe osisi ka a gwara okwu ahụ ma ọ bụ na ị ga-ekwenyere m Chineke abịa nye aka nyekwuo ndị ọkammụta amamihe iji ji anya ụzọ dị iche iche nke wụ ma nke a dabara gị nke a ga-adabara gị ihe ma na ị ga-amụbarịrị ị ga-amị mkpụrụ ị ga-agbasa n'ụwa. Ụfọdụ ndị kwere na ọ bụ ụzọ dị mma ụzọ pụrụ iche iji mee ka ha nwee ndị nnọchi na nke ọzọ ụfọdụ ekweghị. Ọ na-aghọta ihe m na-ekwu ndị dịka okpukperechi ndị dịka ndị nwanne anyị ndị Katọlik ha ekweghị ma eleghị anya nghọta ha bụ nke a na ọ dabaghị maọbụ na ọ dakọghị na ebumnobi Chineke na ụzọ Chineke ji kwado ka anyị mụba. Mana aga m asị gị na ọwụ onwe onye na-akọwara ha mere anyị ha bụ n'obi kwere na nke abụọ na o nwere ike ime nwaanyị aga di na nwoke ọzọ na-abụ ụdị ya. Onye na-aghọta ihe m na-ekwu o nwere ike duba nwaanyị ịga kwa iko. Ụzọ ihe abụọ m kọwara onweghị nke mekọtara na nwaanyị ga-ehi nwoke n'ọnọdụ surrogacy ma ọ bụ IVF. Ụfọdụ mgbe onye nwaanyị anaghị ahụ onye nwoke nwee mmiri ahụ anya onye nwoke anakwa ahụ onye nwaanyị a na-ewere ihe si ya n'ahụ gị anya. Mana nkwubi okwu m akwụkwọ nsọ enweghị mgbe o kwuru okwu megide maọbụ iji kwado surrogacy maọbụ IVF mana ọ bụ amamihe nke Chineke tinyere na mmadụ iji mee ka
ma ọ bụrụ na nke a agaara gị nke a ga-adabara gị. Ndewo. Ndewo. oke o nwere ajụjụ o nwere ịjụ ichere na o kwesịrị ka ụmụ nwaanyị ndị a na-eme ha bịa chọọchị nye testimoni ị na-aghọta ndị mere IVF na soro grace ichere na ọ dị mma na ha pụta ha ekwukwanụ Chineke amụrụ m nwaanyị site na IVF ma ọ soro grace at least ọ ga-emekwanụ ndị ọzọ ndị na-amụtabeghị makwanụ ndị ka na-ezo ezo na-eme nke ha apụtakwa n'ihe like ha enwe nkwuwa okwu ime iche na ọ dị mma onye pụta inye testimony okwu eziokwu otu Chukwu si nye ya because ọ Chukwu na-enye nwa otu ọbụla o si bịa ọ Chukwu na-enye nwa. Alakịrị nkwubi okwu gị ọ Chineke na-enye nwa ekwensu anaghị enye nwa dibịa anya azụ anaghị enye nwa ihe ọ sọkwara ya mee ọ Chineke na-eme gị ọ na-enye nwa. N'ajụjụ gị m ga-asakwa gị n'ụzọ abụọ dịka onye ọrụ ahụike na dịka onye ụkọchukwu. Dịka onye ọrụ ahụike ọ dị mma nwaanyị foto ịkọ akụkọ otuto ihe Chineke mere ya akọ na Chineke mere m ma aga mụọ nwa n'udo na ọṅụ anụ akwa nwa anụ olu nne ya na-aghọta ihe m na-ekwu. Site na nke a ọ ga-eme ka ndị na-ama ya akọcha akọ lee ụzọ Chineke siri mere m ya ọ ga-abụ ụzọ mgbasa ozi nyere ndị nọ n'ọnọdụ ahụ ndị na-anwa ike ha n'otu ụzọ ndị na-amaghị na e nwere ike nwee ụzọ ọzọ dịka ụzọ mgbapụ nke ha pụrụ iji kuru nwa ha. Nke a wa azịza m dịka onye ọrụ ahụike dịka onye ụkọchukwu ọ bụ ihe niile ka anyị na-ekwu ma anyị gbakwasara na chọọchị ikwu okwu Chukwu. M ga-agwa gị eziokwu n'ihi na nghọta mmadụ dị n'iche iche nghọta mmadụ niile abụghị otu. N'agbanyeghị na anyị na-ekpere Chineke na anyị nọ n'ụlọ Chineke nghọta m ogo ya nwere ike ịdị elu karịa nke gị. Ọ ya mere nwaanyị fụta ya sị abịara m ikele Chineke mere m ebu nwa m ọnwa 9 mụọ ya n'udo na ọṅụ ọ Chineke na-enye nwa ya hapụ ya ebe ahụ. Ọ bụ ka akụkọ otuto ahụ ghara ịbụ ihe kwanyere ya na mgbe ikpeazụ. Ụfọdụ ga-asị Sista Mary anyị mara gị dịka onye mara Chineke ọ gị na-agwa anyị okwu Chukwu ọ gị na-eme nke ọ gị na-eme nke a ị na-abụ abụ mmụọ ozi a na-agbadata ọ gịnị mere i chere gị oge Chineke ọ gịnị mere ime nke ime nke a na mgbe ikpeazụ mgbasa akụkọ otuto ahụ abịa wuruzie ihe ịta ụta ga-adị n'ime ya. Dịka nwa Chineke na onye ụkọchukwu ịbịa kelee Chineke na ihe o mere gị abịala ịkọ ụzọ Chineke siri mee ya n'ihi na Chineke kwadoro ya n'ihi na ọ bụrụ na ọ kwadoghị ya ọ gaghị adị otu ahụ. O nwekwe ndị a na-eme IVF ha enwe ya miscarriage n'ụzọ o nwere ndị na-aga ịmụ nke ha nwere ya mana ebe ọ bụ na Chineke mere gị amara ga-agacha lọta ịkọọ ya dowere ya onwe gị maka ndị ọnụ dị nkọ na ndị amamihe ha dị n'ụdị n'ụdị. O nwere chọrọ ikwu ihe ma ị chere dịka onye ụkọchukwu ọ ga-adị mma otu anyị na-aga ụka maka na ịma ndị bekee na-asị audience anyị nọ na chọọchị and ịma na ụmụ nwaanyị na-aka egere ndị ụzọ ndị ụkọchukwu olu na ntị. Ị chere na ọ ga-adị mma abịakwanụ nzukọ otu a ekwuo okwu gbasara ihe IVF a soro grace na onwekwana gị njọ dị na ya ị na-aghọta na onye ọ na-adabara gị na natural way ahụ gị gaa otu a amami na-aghọta na otu ọbụla isi mụọ dị nwa ahụ gịnị nke gị ama mma iche na ọ dị mmụta maka na eme ya otu a echere m na at least ndị mmadụ ga-enwetakwanụ nghọta na ihe gbasara IVF a na soro grace. Ọ dị mma ọ ga-abụ ihe ziri ezi anọtọ enwe ọmụmụ ihe dị otu a ma ọ ga-aka mma n'ọnụ ndị nchekwa ahụike. Ụfọdụ nzukọ na-eme ha nọtọ akpọ ha abịa kụziere ụmụ nwaanyị ihe amami na-aghọta ihe m na-ekwu n'ihi na dịka onye ụkọchukwu anyị gbakwasara na pulpit ọ bụ ihe niile ka anyị na-ekwu n'ihi nghọta onye dị n'ụdị n'ụdị tupu ekpee gị ikpe. Mana ọ bụrụ na mụ na gị nọkọ dịka onye bịara ọmụmụ ihe nke onwe ọ dịziri m ịkụziri gị dịka nwa Chineke icheela otu a ma nke a daba tụlee uche na nke a ma eleghị anya nke a nwere ike ịdaba. Ndewo. Nsogbu adịghị iwewela gị achọkwara ikwu ụkọ aghọtara m ebe isi na-abịa but n'uche m ị na-aghọta ọ ga-adịkwanụ mma mgbe ụfọdụ ndị ụkọchukwu a anyị ekwutetu ya ịma na onwe ndị wo
dọkịta okwu otu ha na-egachara ha ntị o nwere ndị omume ọgwụ o nwere ndị ụka wo ha na-aṅụ ọgwụ maka na ụka ha si nwee ndị dịka ndị Jehovah's Witness ugbu a ha na-amị ọbara mana I feel na ndị ụkọchukwu kwutuwe okwu ihe ndị na-awụghị na ụlọ ọgwụ na-ekwute okwu ihe ọ ga-aka enyerịta aka amaghị na ọta ebe m si na-ekwu mana o nwere otu a na-eche ekwu ya a na-ekwu mana a na-edozi ọ na-edozi dịka m gwara gị ime onye ga-abịa ọhụrụ izu ọ bịara nke mbụ ya bụrụ ihe a ka ị na-ekwu okwu ya na nghọta na ihe o kwere n'ebe o si na-abịa ịchụọla onye gara ikpere Chineke mana ọta ihe m na-ekwu ị ga-ama ogo amamihe mmadụ ruru ga-amara ihe ị na-agwa ya n'uche nke gị akwụkwọ nsọ si na ihe niile ziri ezi n'iwu mana ọwụ ihe niile bara uru a na-amakwa otu anyị si eleba anya n'ihe banyere ihe dị ọ bara uru mana dịka m na-ekwu ọwụ ihe niile ka anyị na-ekwu ma anyị gbakwasara ebe ahụ n'ihi nghọta onye mana ọ bụrụ na nwa ohere mụ na gị nọ ka otu a m ga-amakwa otu m ga-eji tiire gị ma ele gị anya ị ga-ekwere na nke ahụ ọ ga-adịkwa mma n'elu pulpit ahụ mgbe ekwe na-ekwu ọ ga-adịkwa mma ọ kwesịghị mụrụ ọfụ ihe ndị eme mba ọ kwesịrị onye ọ dị mma ya nụrụ site na mgbe ruo na mgbe ụfọdụ nzukọ na-akpọ ndị nchekwa ọrụ ahụike ha bịa kụzie ihe a na-eme ya otu ahụ mana akpọkwa aha ndị ụkọchukwu ahụ amami na ghọta mụfere ege ụmụ mmaga na-ekwute okwu mebi eprichi gị ime ụmụ mmaga na-eprichi ihe dịka o nwere ike onye ụkọchukwu ọzọ ekwe ọ ga-ekwu ya nke m na-agwa gị na mụnwa kwere onye ma ji kpọọ gị sach ị ga-agbazikwe maka ndị na-ege gị na ghọta agbazitụkwanụ ha olu imewe ya na omemba ga na-ekwu ihe dị ya n'ọnụ omenala emekwanụ mana ọ dịghị mma otu ahụ bikos ndị ụkọchukwu kwesịrị ekwe ya kwurucha ya n'isi ọ bụghị ekwe ya elu ebere ya ebere anya na-eberechakwa ya dịka m kwuru m si na nkụzi ihe dịrị onye na onye nsogbu adịghị ị ga-aghọta otu ụbọchị ị ga-aghọta dịka onye nwa Joyce kwuo ile anya enwere ha na-akpọ C-section ihe ndị bekee na-akpọ C-section na nghọta m aghọtara m n'ọgwụ ịwape nwaanyị afọ ekufute nwa dị n'afọ ya mana ile anya n'akwụkwọ nsọ a sị na ọ dị ndị na-amụ ka ụmụ nwaanyị Hibru ichere na ime C-section ahụ ichere na ọ dịghị mma nyere ndị na-ekwere Chineke maka na enwere ndị ga-apụta sị ha mụrụ nwa through C-section elewe ha ya sị nwaanyị nke a oshi dị gị ike o ifili that na ime ihe ahụ ihe ọjọọ nyere okwukwe Chineke. O nwere isiokwu m nọrọ gị n'ọnụ nke m chọrọ iji ohere a mee ya ka ọ dị mma ese na ụfọdụ ụmụ nwaanyị kwenyere na anyị ga na-amụ dịka ụmụ nwaanyị Hibru iji gbazie olu ka m nozie ọfụma okwu ahụ awụghị nkwa nke si Chineke n'ọnụ pụta dịka onye ụkọchukwu ọwụ Chineke kwuru okwu ahụ ọwụkwanne gị nkwa kama ndị okwu ahụ si n'ọnụ pụta bụ ụmụ nwaanyị na-amụ nwa n'Ijipt ụmụ nwaanyị onye eze goro ọrụ sị na-amụrụ na ụmụ nwaanyị Hibru ụmụ onye mụọ nwoke pigbuo na nwa nwoke ya hapụnụ ndị nke nwaanyị ọ na-aghọta ihe m na-ekwu ebumnobi onye eze wụ ka e nwee ike kechie ụbara ha ka ha ghara ịnaghara ha ala ha n'ike ihe na-eme n'uwu tupu ụmụ nwaanyị ndị Ijipt na-amụ ndị Hibru ụmụ ga-abịa ụmụ nwaanyị amụọna n'aka ha larụ ha gwa onye eze na ụmụ nwaanyị Hibru na-amụrụ onwe ha tupu anyị ga-abịa rụọ ọrụ dịka ndị na-aghọ nwa ha amụọla anyị nwa ndị na-eso ụzọ Kraịst ewuru kwụrụ ya na anyị ga na-amụ dịka ụmụ nwaanyị Hibru ị ga-enweta nke a ma ọ bụrụ ga-esoro m gaa n'akwụkwọ ọpụpụ isi nke mbụ amaokwu nke 19 ọ bụrụ site na amaokwu nke 17 gụrụ gbadawa o ebe ahụ na nke 9 ebe ụmụ nwaanyị na-aghọ nwa dịka ụmụ nwaanyị nọọsụ gara na-agwa onye eze sị ya tupu anyị eru ụmụ anyị amụọla n'aka ha were aka ha chabie ala ọlọghọ ụmụaka anyị bịarụzi anya ahụ na onye a dị ime chi gara aga kụzie nwa ya ọ dịghịrị anyị mfe ipigbu nwa ahụ so ndị nke Chineke onye ọbụla gị bịara nụ ihe jiri aka ya kụrụ ya na nwachi ya ọnwụnwa ị gaa n'akwụkwọ Deuteronomy isi 6
amaokwu 16 akwụkwọ nsọ ebe a sị unu anwa na Chineke unu ọnwụnwa dịka nna unu ha nwara na Mesa. ị na-aghọta ihe m na-ekwu iji bịa na nke ọpụreshọn eji m aka na ọ bụrụ na nwaanyị dịrị ime ọ na-aga ahụ ndị dibịa bekee dịka unu na-akpọ antenatal site na mgbe ruo na mgbe o nwere mgbe ọ ga-eru ya wuru kwa izu ndị bekee si wiki ya na-aga kwa izu ihe a na-aga ebe ahụ na-aga ele ihe nkiri dịka anyị na ebe a ọkwa ahụ ka a na-enyocha enyocha ahụ a na-ele gị o nwere ebe ọ ga-eru site na ihe dibịa bekee nyofụtara ya agwa gị na ọkpụkpụ ukwu ga-eshi ike enyi nwa n'ihi na nwaanyị niile hụ otu bụ n'ọnụ ọ bụ mgbe ị bara ebe ahụ gị mara o nwere ndị Chineke kere kechi ọkpụkpụ ukwu ha ike enyi nwa nke mbụ o nwekwe ndị ekere mee ya na ọkpụkpụ ha esighị ike enyi ọ bụ na asị m kwuo dịka onye ọrụ ahụike ụzọ kacha mma isi amụ nwa bụ site cesarean section ndị bekee chọpụtara ya dị iberibe ọ ga-enye aka ime ka nwaanyị gbanarịta ụfọdụ ihe ahụ ụfụ dịka ngwanye ya push nwaanyị anyịgha akwara ichi agba ya anya mmiri ana-anyị kpoo ụfọdụ akawa ha ahụ nwaanyị ha anọ na m ebe a na-amụ nwa ahụ na m ọ bụghị naanị dịka onye ụkọchukwu dịka onye nchekwa ahụike na nkwubi okwu m enyi oge ahụ dibịa bekee sị gị na ị ga anyịli anwa na chi gị ọnwụnwa ọ naanị onye dị ndụ na-akọ akụkọ ihe ọhụrụ ndị bekee si na onye lụkọtara ọgụ gba ọsọ ga-adị ndụ kọọ akụkọ ọgụ ịlụga ya nwere ya ebe ahụ ndị dị ndụ akọ ihe ha kọziri ma akọ nke ọma n'isi gị akọ nke ọjọọ ịmakwa gị dịka onye ụkọchukwu enyi oge ahụ sị gị na ị ga anyịli anwa na chi gị ọnwụnwa dozie ahụ gị ka awaa ya enyi anya gị mara na Chineke kwadoro ya o nwekwe ndị a na-awa ahụ ha nwụọ dịka onye ụkọchukwu ihe dị anyị mkpa karịa na akwụkwọ nsọ si na anyị ga-anụ akwa nwa n'olu nne ọgwụla ihe mere m ji na-ajụ ajụjụ a maka na ọ metụtara m my grandmother nne mụtara nne m ọ na-ekpere Faith Tabernacle awụghị na m bịara ibe ise ndị kpega Faith Tabernacle si ihe ha mega adịghị mma mana ịma ihe a metatụrụ m mgbe my grandmother dị ime unfortunately nwa nwụọ n'afọ ya ọ na-ekpe Faith Tabernacle mgbe o rutere ụlọ ọ kwedịghị aga hospital kwedịghị aga ka ndị dibịa bekee hụ ya o rute ụlọ ụmụ ya na-agwa ya sị momi gaa nụ ka ndị dibịa bekee hụ gị ọsịdat na okwukwe ya gwara ya na ọ nweghị ihe ga-eme ya na but nwaanyị a bụ ozu nwa n'afọ mgbe ọ mechaziri kweta ka kpọrọ ya gaa ụlọ ọgwụ ọ dịla late ọ survive gị ọ nwụọ hapụ ụmụaka ị na-aghọta so ihe apọstụl na-agwa anyị nwụ na ime 6 session ọwụghị ihe ọjọọ Chineke unu cheta na ihe anyị na-akpọ ikpere Chineke ahụbụghị omenala anyị site na gboo ọ ndị ọcha were ya wetara anyị ahụ ya adị anyị mma ọkwa ndị ọcha wetara anyị ụzọ a pụrụ iche ugbu a echekwa amụ nwa na nkwubi okwu m otu anyị si nabata ikpere Chineke ya wuru omenala anyị taa ọ dịkwa mma ka onye ọrụ na-ekpere Chineke narakwa nke a n'ihi na ọ ga-eme ka ihe ụfụ belata nwaanyị adị ndụ zụ ụmụ ya ma ndị ụkọchukwu kwa ha ewetatụkwa n'ọnụ maka ndị ụkọchukwu asụkwa na-emekwa ụfọdụ ihe ndị ụfọdụ ebe asị gị ọ chọrọ ịchụ memba ọ bụrụ na nke a bụ nke ịchụ memba ọ bụghị ọrụ m dịka onye ụkọchukwu ọwụ na owe onye ọwa ọrụ ya dịka onye dibịa bekee nye oge ahụ ya agwa gị na nwaanyị na ọkpụkpụ ukwu ga-eshi gị ike enyi nwa anata ihe m na-ekwu gị mee ihe ọ sị gị mee nke ahụkwa nke I declare onye one ọhụrụ maka o nwere nwa woman ọwe the man gbara the man was akwa widowa ya ọhụrụ gịnị nwaanyị eguzo m dịka onye ozi nke Chineke ndị na-aga ekpere Wednesday ekpere Friday ekpere Thursday na ọcha ndị ahụ agwa ya na nwaanyị na ọ ga-anwụ n'aka ya dọkịta ha agwakwala ya na ị gaghị amụli n'aka akwa serious nwaanyị ekwechita afụ ntutu fuo luo dị obere kwa ka obe kwa ekpere Friday nwaanyị anwụọ onwe ihe rara Chineke ahụ n'omume dịka onye ụkọchukwu ụfọdụ mgbe ndị dibịa bekee ihe a ha ji arụ ọrụ ụfọdụ mgbe bụ ihe aka mere ụfọdụ mgbe ya hụ na ha na-enwetacha ndị ọrụ
ya eme nke ọbụla ha hụrụ onwe ndị nọ ha na-achọ ihe na-awa ha isi push nya anyara ha nọ waa ya afọ onye na ihe m na-ekwu ụfọdụ mgbe ya wụrụkwa ihe ekpere ga-egboli dịka onye ụkọchukwu mgbe ahụ anyị kpee ekpere ọ dịrị anyị n'aka ikpe ekpere kwubi okwu nye gị okwukwe ọ dịkwara Chineke n'aka ịza mana ọ bụrụ na anyị kpechaa Chineke zaa ya wụrụ na a ga-awa afọ na kwere ya ahụtakwara na Chineke a na-aza ekpere maọbụ na onye ụkọchukwu ahụ amaghị ihe ọ na-ekwu ọ dịrị anyị n'aka ikpe ọ dị Chineke n'aka ịza otu ishikọwa ya nye mmadụ onye ahụ ga-ejizi aka ya họrọ nke dị ya mma pastọ ga-agwa gị sị na Chineke gwara ha gị nwa na onwe gị ege hapụ ime ihe dọkịta gwara gị gebe ntị iji okwu. ụfọdụ mgbe onye pastọ ahụ maọbụ onye ụkọchukwu ahụ a na-emekwa misteki ụfọdụ mgbe ịma ihe ọnọdụ ọmụmụ nwa a wụ ihe banyere ndụ na ọnwụ. Akwụkwọ Abụọma 136 ịgụdoro ya agbada ya sị na ụdọ niile nke ọnwụ gbara m gburugburu mgbe ahụ mgbe ike na-adịkwa nwaanyị. Ụfọdụ mgbe ya wụrụ ihe ndị vileji na-ezube mgbe ahụ. Ụfọdụ mgbe ọnọdụ ahụ onye dibịa bekee hụtara sị gị na a ga-awa afọ awụghị nzube Chineke ọwụ ihe si gị n'ahụ ya wụrụ nkwado nke ekwensu na ndị ya na ha na-eje ozi kwadoro. Onye ụkọchukwu ahụtala ya na ọnwụ na itinye gị isi n'ọnọdụ ịwa afọ ịmụ nwa ahụ na ị ga-esi ebe ahụ ala mana ihe m na-ekwu oke n'ọrụ ya wụ ihe ahụ ọ na-eme ikpe ekpere ya ekwubi okwu n'isi gị ihe anyị dị afta wụ ga-alọta. Ọ bụrụ Chineke kwado ya na ị ga-amụ n'aka gị gaa mụọ, Chineke kwado ya na ị ga-eji ọpụreshọn mụọ ga-amụọ nwa. Apọstụl, ajụjụ nke ikpete maazụ m chọrọ ịjụ gị na nchịkọta, kedu ihe merenụ ụfọdụ ndị ụka anaghị anabata CS ma ọkwanụ nke ndị oyibo kpọrọ blood eledi ihe akpọrọ ekpọ transfusion ndị gara skuul inye mmadụ ọbara. Dịka m kọwara na mbụ, ọwụ ndị ụkọchukwu niile maọbụ ndị na-ekpere Chineke niile dịka m kwuru onwe ebe edere ya n'akwụkwọ nsọ kama ọ gbakwazịnyere ụkwụ na usoro okpukperechi ndị ọbụla gị. Ọ bụrụ na usoro okpukperechi gị na ihe ozizi a na-ezi unu nabatara ya ga-esoro ya aga. Ọ bụrụ na usoro okpukperechi gị na ihe a na-ezi gị anabata ya ga-eju ya. Dịka m kọwara maọbụ dịka i kwuru ama mmụọ gị ka ọ gị nwa na-ekwu dịka ihe ọmụmaatụ ndị Jehova Witness ha nwere ihe mgbakwasị ụkwụ na ihe ha kwere dịka etilere ha ọbara. Ọ bụga aga n'akwụkwọ Ọlụ Ndị Ozi isi 15 malite n'usoro nke 28 ruo na nke 29 ebe ahụ si otu a: unu anabatakwala ihe ejiri chụọrọ arụsị maọbụ ọbara ga-agụrụzie gbadawa. Eche m ebe ahụ ka ha were anabatala ọbara dịka ihe mgbakwasa ụkwụ ha. Mana dịka onye ọrụ ahụike, ọ bụrụ na ịrịa ọrịa ọbara taa gị n'ahụ dịka ndị oyi abalị na-ama ọ na-amị ọbara taa gị n'ahụ akpọta gị n'ụlọ ọgwụ ha ewere igwe nka na ụzụ nye oge ahụ asị gị na ọbara gị nọ 30% dịka onye toro oto nọ. Ihe ị ga-eme na ngwa wee nabata ka agbanyere gị ọbara ndị ji ahụ ka ị nwee ike nyaa ọnọdụ ahụ. Ma ọ bụrụ na ị jụ ya ihe ọzọzi mere gị onwe onye ga-ata ụta dịka m kwuru akwụkwọ nsọ sị gaa nwa na akwụkwọ Matiu kwukwere ya sị gị gaa nwa na Chineke gị na akwụkwọ Matiu 4 mgbe Kraịst ekwensu bịara sị ya si n'elu ugwu mee nke a mere m nke a ka m mere gị nke a ya sị ya gaa nwa na Chineke gị ọnwụnwa. Dịka onye ozizi ihe anyị egbochighị itire mmadụ ọbara. Ụmụ onye ga-ada ọrịa ebutere anyị rụcha nke ịkụpụ aka mmụọ n'ahụ ya mebie nke mmụọ ọfụzi nke ndị dibịa bekee ga-arụ anyị asị gị ngwa ugbu a buru gaa ụlọ ọgwụ. Ihe ọbụla ndị ụlọ ọgwụ siri gị mee ga-eme ya maka ihe a dị ndụ eme ka mma. Ndị bekee gụrụ aha ha sị ndụ bụ isi otu ha. Even ma akwụkwọ nsọ o kwukwara ọ sị we should beware of false doctrines because he na-enye uche gịnị o ozizi ihe
ozizi ihe nke ndị ụkọchukwu na-ezi ndị na-eso ha n'azụ. Mmadụ nọkọtara cheta ofu ihe ya ọhụzi as no a religious something ya were ya mee implement ndị mmadụ a na-esonye ụfọdụ na-anwụ iri n'ime apọstụl mana nke hapụ ịnụ ọbara ahụ enwere ihe ọzọ amanụ m iwu na onye Jehova witness mana achọrọ m ịjụ gị dịka onye si iwe dọkịta o nwere ihe ọzọ ha nwere ike ị na-eji emechi ọbara ahụ? Ọ gbakwunyere ọbara nọ gị n'ahụ, ọnwụ na ọbara nọ gị n'ahụ ataala enyote ya hụ na ị na-achazi mmiri mmiri. Ndị bekee mgbe ụlọ ọgwụ ahụta ya na ịnọ 30%. O nweghị ihe ọbụla ị na-aga iri. ugbo a ga-emedochi ya. O nwere oge ọbara gị ga-anọ asịzie gị ṅụọ nke a rie nke a kpara ahịhịa nke a. Ọ bụrụ na ebu onye ahụ ebu dịka onye na-ama onwe ya, ndị ọdịnaka enyocha ahụ na-ahụ ya na ọ nọ 30%. O nwere ike ma o nweghị ihe mere ihe dịka otu awa maọbụ awa abụọ site mgbe ahụ e butere onye ahụ na-ala ala gị bịa chewe mgbe a bịara siere gị nye gị ọkwa onye mụ onwe ya ga-emepeli ọnụ ihe ahụ ị na-aga iweta enye ya ka ọ na-aga ịga ịrụ ọrụ n'ahụ. Naanị ihe onye ahụ nwere mgbe ahụ ịnakwere. Ikpere Chineke ekwesịghị ime ka onye ọbụla dị iberibe. Eluigwe na-enyere ndị na-enyere onwe ha aka. Onye ọbụla nyere onwe ya aka ka eluigwe na-enyere aka. Ị nọrọ n'ime olulu ma iwefụtara aka gị gaa nọrọ ebe ahụ nọọ ebe ahụ adịghị mma n'ahụ lekwa ime olulu. Ikpere Chineke ekwesịghị ime ka ị dị iberibe n'ụdị ọbụla gị. Ọ ga-eme ka ị mara ihe ma nke ime mmụọ ma nke anụ ahụ. Ịma apọsụl ihe m chọrọ iti n'okwu gị ahụ ịma gbasara n'ọmụmụ nwa. Ụfọdụ ụmụ nwaanyị na-akpachara anya. O were ụmụ nwaanyị ọgwụ ha bịa were ihe a na-asị ime menwe nwaanyị ime nchi emenwe ya. Ya ọ bụrụ nwaanyị ọ dịrị ime ọ na-ata ihe anụ ndị bi n'ọhịa, ọ na-ata ma nchi, ọ na-aṅụ ma kaikai ma mmanya ọkụ ma ihe ndị ọzọ, ọ na-eri ezigbo nri ga na-enye ya ihe n'ahụ. O richaa ya at the end of the day ga-ahụ eburuzi ego ụlọ ga na-achọpụta na ọbara adịghị ya n'ahụ. A na-achọpụtazi na o weziri a lot of nke ndị oyibo kpọrọ gịnị complication abịa na-enye ofute ya abịa na-achọta ofu ihe maọbụ nke abụọ nọ n'ahụ onye dị ụta. Olee ihe nwere ego ụmụ nwaanyị ndị dị ime? Ịma amasị na nwaanyị dịrị ime ị ga na-asọ nka, ị ga na-eji waya na-eri ihe, ị ga na-eri vegetables, ị ga na-ata azụ, ị ga na-ata ma liver, ị ga na-eri ụmụ ihe ndị ga na-enye ka ụfọdụ ụmụ onye were ya jidekwa anya ụmụ nwoke n'ọrụ ihe niile a ga-eri ahụrụ mgbe ahụ ma nke nọ n'ukwu akwụkwọ ma nke na-anọ n'ukwu akwụkwọ site n'ụrụ ụtụtụ ga-esi a ga-egburu gị azụ ga-agawa ihe ehi nke abalị gị sonawa anụ ewu nsogbu adịghị gaa n'ihu. Kedu ihe were ịgwa ha na ọ bụrụ na dọkịta sị gị lekwe ama na ị na-ala ike ịṅụ mmanya kwụsị ịṅụ mmanya, ama na ị na-ala ike karịa ịta anụ nchi, ị na-ala ike ịta anụ nke a kwụsị iri ya, nke anụ nchi bụ nke ka njọ. Ụfọdụ ụmụ nwaanyị ndị dị ime ị ga-ahụ nwaanyị ime a na-eme ime ebido n'ụtụtụ meri ya chi ejie ịnụbe ya. O nwere ime a na-akpọ ime nchi. O mewe gị jụọ ọnụ na ajụjụ o mewe gị o mee gị ya ọla ọ nọtụkwa imebidokwa mmewekwa gị ọzọ ya omewekwe gị ya ọgbara anụ nchi ha ahụte ha shi na-ekwu na ihe mmadụ tara so maazị ka m ajụọ gị elee ihe ị were ịgwa ha? Dịka ihe ị jụrụ banyere anụ nchi imemekata ya ala ime nchi ọ wụ ihe ndị kwere, ọ ihe mmadụ kwere wụ ihe na-arụ ya ọrụ. O nwekwara onye nọ ebe ọ nọ o kwenyeghị n'ihe dị otu a ọ takwa na anụ nchi imemekata ya alaba ya nọkwa ya abịa dịka onye ọrụ ahụike anyị ekwenyeghị na o nwere ihe dịka atakwa anụ nchi nwa ọhụrụ a ga-amụ mgbe a ga-amụ ya nke a na-aga amụkwa a ga-amụ ya. Ihe anụ nchi ahụ na-ekwu okwu ọ na-emenụ ebute anụ nchi nye onye ahụ ya takwa ya mụọ mgbe ahụ. Ihe ahụ onye ndị bekee na-akpọ superstitious belief n'ihi na ndị mgbe ochie kwere ya ọ na-arụrụ ha ọrụ. Ndị dịka anya ndụ agba ọhụụ anyị amaghị ihe ọwụ. O nwere ka onye nụkwara n'ọnụ ga-awụ nnene nwaanyị ma nnene nwoke ndị mgbe ochie ndị ọ na-arụ ọrụ mgbe ahụ. Ihe ọ bụla ị kpọrọ nkịta gị wee ihe ọ na-eme ịkpọ ya aza ịkpọkwa ya aha mmadụ ya eme na dịka ihe jụrụ m banyere ihe nwaanyị kwesịrị iri na nke ọ na-aga eri dịka ịṅụ mmanya ọkụ na ihe ga-ata ya ọbara.
nwaanyị dịrị ime ihe dịka ọnwa abụọ na ọnwa atọ ndị bekee sọ first trimester akwa ya o kwesịrị ka ọ malite mgbe ahụ gawa ụlọ ọgwụ ha na-enyo ya ahụ mana ọ dịghị mma nwaanyị dịrị ime ya na-aṅụ mmanya ọkụ ọ dịghị mma nwaanyị dịrị ime ya na-eri ihe ụlọ ọhụrụ o nwere nke ị ga-eri otu ahụ mmanya ọkụ dị dịka akaịkaị ọ na-ekpo ọkụ ya eruo o nwere ụfọdụ ụmụ nwaanyị ndị nwere light womb ya baa mgbe ahụ ya sapụ nwa ahụ ụfọdụ anyị ele ekwensu nọ na village ụfọdụ ụmụ nwaanyị na-ejide mmanya ọkụ eshipụ ime ma ọ na ị ga-ekwenyere m ụfọdụ ụmụ nwaanyị na-eji mmanya ọkụ eshipụ ime ndị ọrụ ahụike anyị na-enye nwaanyị nkwado ṅụọ mmanya ọkụ nwaanyị ga na-eri ihe ga-edozi ya ahụ ihe ga-enye ya ọbara mana ị na-eme enjoyment tanụ ichi tanụ nka ị na-atakwa gị na-aga ụlọ ọgwụ a na-enyo gị ahụ ka a mara weti nwa ọ wụrụ irie ya otu i siri hụ ya na otu esiri nye gị ya nwa nwere ike buo gafee ebe o si afụta CSA na-ekwu okwu ihe mekwara ụfọdụ ndị a na-ekwenye maka ya wụ ego ele eji eme ya puku nde ego eji eme ya karịrị ego ụgwọ ụlọ so ọ ga-akakwa mma na ijikọtara ọnụ gị na akpịrị gị ga-ewere ego ebe ọ dị ọnụ ala mụọ sịrịrị were ndewo o nwere ihe m chọrọ ikwunye dịka ndị na-ege ntị ụmụ anyị ndị na-ege ntị dịka onye isi nchụaja shikwu ịdịrị ime jiri Chineke hiwe isi nọmba 1 nọmba 2 ihe ọbụla dọkịta gị gwara gị si gị mee gị nye ya ntị mee ya ime nke dọkịta gị si gị mee gị hapụrụ Chineke ụfọ ya kwa ya Chineke mezuo ụfọ ya daalụ na nkwubi okwu dịka o kwuru ịdị ime n'ọnọdụ ịmụ nwa wụ agha nke ime mmụọ ọwụ naanị ihe anụ ahụ n'ihi na o nwere mgbe ọ ga-eru ọsọkwa gị wụrụ onye ozi nwaanyị ike ekpere aga adịkwa gị mara nọ na dibịa a na-agwọ onwe ya mgbe ahụ ka ị ga-amata na dibịa a na-agwọ onwe ya ike ikpe ekpere aga adị n'ihi ihe gị na ya na-alụ ọ dịghị mfe mmadụ ibu mmadụ ibe ya so ịdị ime na ịmụ nwa wa agha nke ime mmụọ nke mbụ ị ga-eji Chineke hiwe isi were ụmụnna n'ime Chineke gbaa onwe gị gburugburu n'ihi na akwụkwọ nsọ mere ka mara na igwe na-amụ igwe ndị bekee sị iron sharpened iron ha enwe ike nyere gị aka n'ekpere ịlụ agha nke ime mmụọ nke abụọ ga-na-ege dibịa bekee gị ntị ihe ọbụla siri gị mee ga-eme na nke onwe gị ịnọzi ndị a na-alụrụ gị ihe ugwu iji Chineke were okwukwe gị doo n'ebe Chineke nọ ịgachazie fụta gị kwụghachi nkwa ikwere ma onye ọbụla na-ege ntị ma onye na-anụ olu m na ihe ndụmọdụ m ma surogesi ma IVF ma itinye mmadụ ọbara ma ọbara taa ya n'ahụ onwe nke dị njọ ọwụ ụzọ ndị oke amamihe nke sayensị ndị gbugbara ya nka na ụzụ mefụtara iji nyere ndụ aka n'obodo ndị mepere emepe ha na-ekwecha nwaanyị inyi kpoo bechewe mgbe enwere contraction adọwa nwaanyị anya ya ahụ nke a ọwụ oruhala 9 months ma ididi oruru ma oru awa ya afọ kwupụta nwa onye ọbụla eze ike ndewo ọhaneze ndị Igbo anyị abịala njedebe nke ihe omume a akụkọ dị ogologo anyị akọgidekwala na anyị ekpebiela ya ịnwụrụ nwaanyị nọ n'ebe ahụ na-ele anya mara na ịmụọ nwa gị site na surrogacy ma ọkwa IVF ọ bụrụ ihe ọjọọ ka dịrịkwa n'ime adịrị eme gị operation kupụta gị nwa ọwụ gị ihe ọjọọ ọwụ ndụ gị ka a na-azọ unu emekwana ihe unu na-egekwanụ ma pastọ kwa ya ihe kwuru ma pastọ ma ndị dibịa bekee ntị ka ọ dịrị gị na mma ị na-anụ aha m ka bụkwa Ezinne Okenwa sorokwa anyị n'ụzọ ụka ọzọ nke na-abịa abịa na ihe onyonyo anyị ka anyị na-akpọ anyị nọ na Instagram, anyị nọ na Facebook, anyị nọ na Twitter nke ndị oyibo kpọrọ X, anyị nọkwa na Facebook. Aha anyị ka bụkwakwa Ife Nkili ebe anyị na-ekwu ka o si kwuo ọhaneze mmanụ Ife Nkili podcast.